biko na mana ọbụrụzi ha ọfụ na popu si ka egozibe nwoke na nwoke ka ha nwoke na nwoke jee kwọba ihe a na-akpọ ekwekọrịkwa nwaanyị akwaba ekwekọrịkwa maka na unu mana ajọ ihe anụnwa na-eme n'obodo anyị karịzi so nyanwa ka nsị ka m pụta ka m were ohere a wee nye unu news maka femfebe perikoma si ka o tinye bụ okwu ọnụ biko ị na-enene vidiyo akabara na subscribe biko unu fọ na chi ejigo na a na-akwado krismas mwefunya vidiyo wee sị na inene m n'ụtụtụ kaba ahụrụ ne m n'abalị ịghọtara gị maka mgbe eji amụma nwaanyị mara mma mgbe ọ lahụchara ụla wee tete afọ ihu ya n'ụtụtụ afọ ihu ya mgbe o mere mekọp biko iwe wenu na nwe ka o si dị anya bụ news na efele ya kwamkwa m wee sị biko na ọrụ ọbụla osi na damme weta na bụ news na efele mbụ gba taa biko onye ọbụla ụnụ akụ na mgbana gee na m ntị na ka mba ukwu wee bịa maka ndị na-abịa defend popu na-asị na popu bụ nọọsụ na oyibo ọsụ aghọtara ya ịma na ndị be anyị na-atụ n'isi na-asị na aka mma n'oyibo eziokwu maka na ebe anụnwụ nọ na mma nkwado ka nwoke na nwoke dị n'ọba nwoke ibe ha ka nwaanyị na nwaanyị n'ọba nwoke asị gị gozi the individual mana igozi na the union. What is the difference from igozi the individual igozi na the union? Ọnọkata na ịmahụ na nwaanyị ọbụla si nwoke ọbụla isi ka ịbịa na bịa for example now ịbịa bịa nna anụ m abịa bego n'ịma na dịma na anụgo nwaanyị si ya nna anụ m abịa na bego dịma na asahọ gị ya ọgbanye na nwunye ya so nwunye wee sị gị ngwa bịawanụ na bịaba nwoke ahụ enweghị okwu makwa na mana automatically na nwaanyị ahụ emego gị invite di ya sịzi maka na ọ bụrụ ya na gị invite ka ọ bụrụzi ya na ọma nsa gị okwu ọ na ọma ntụpụrụ gị ọnụ ọ asị biko ihe na-epu ofufu anyị ghọtara oyibo ọsọ mana ebe anyị na-akpọghọzi nke bụ si gozie the union si gozie the individual hapụ the union na joroba abilika nna onye ọbụla pụta na sị ka ọ kwọba nwoke na nwoke ha na ọlụ onwe ha ọ ndị ọcha wetara development mana ha na-achọkwa iji aka ha gasa ihe ha bido anyị wesị ha na nke a gịnị na ya ama nkwenye ya biko gee m onu n'okwu hapụ na ka na chi ejigo mana gegodo m ntị gee m ntị unu ghọta ihe m na-ekwu maka na mụ nwa sọpọtụrụ ya oyibo ahụ etoka mana anyị ghọta gị na nke anyị ghọta ya sị na nna otegwu aka nwoke anyị bara ihe ndị LGBTQ anụ o wesizi aka okpete ihe wee kwuo ya maka na kemgbe 2 years ago ka ọ jee before corona ka after corona ka o jee wee lụọ one world religion church n'obodo oyibo unu ya mada datin alụ na Dubai dịka saịkụlụ alụ dịka site ihe ndị Dubai n'akụkụ ya nche ihe na-esocha n'ihe alụrụ mgbe ahụ ka e wee ọsha ndị gịnị antikrist aha na-ekwu okwu biko ndị be anyị kaba na-arụ na-enene na sọskraịbụ nụ ka ọ dị na mgbe ọzọ biko ndị be anyị Pope Francis eme na arụ n'obodo Pope ihe oke eze gị dịkịtara akwụ ajọ ihe eje ukwu ụzọ ndị be ya nụrụ nwanne ya ekwe na akụrụ Igbo mmanụ Igbo kwezuonu ndị be ya mụ fefe perikoma nwetato nna ngada nna ya gere m ntị na ọ na-eme oke ekwekwe obodo aṅabatị ndị mmadụ ajụ ya na-akụba gịrị ka ekwekwe akụrụ maka na ọ na-eme ekwekwecha ma agba ụcha nụtụ ndị be ya na-akụkọ eji agba ma were ya na-amụta ihe ka nke ọrụ na akụkọ Igbo mụrụ ụzọ m ọzọ anụ m n'obi m nụrachi owuwu a nnụnụ mmụọ wee fere bata be m na ya ka ọ na wee kọọrọ m akụkọ na arụ emene n'ụlọ ụka Chukwu ọ na-agwa m n'ezie na Pope Francis anyị ọ na-asịrị enu ọta were Baịbụl hichie ike n'eziokwu ihe mụrụ ụzọ m ọzọ gara m ntị n'onu ọkwara ya nwekwu nnụnụ mmụọ kwuru ka nna wee jụrụ ya ajụ maka na nna m si na onye ajụ anaghị efu ụzọ na iji ụwa akọrụ egeruo njụbụ ya kedu ajọ ihe nwenụ ya wu Popu mere obodo ji agba n'aka na abụ na arụ emene o wee bido kọbarụ m akụkọ na ya ka ọ na wee gwa m okwu n'ezie na Nneke na ụwa Chukwu kechara chọọ ya mma ka ya wee onye ozi ọma nke Chukwu so ozi ndị omekome ndị ajọ omume juru obodo na-akwado mmebi ụwa
ọ sị m n'eziokwu eziokwu na ya Pope Francis jere nyebe ndị ọgbọ ntu nkwado ndị oyibo kpọrọ homosexuals and lesbians na o nyere ha nkwado n'ezie na nwoke nụwa nwoke nwaanyị nụwa nwaanyị n'otu aka nke ọ na wee sị ndị ụkọchukwu na ha gọzibe ndị a ọ dịzie ka ya wụ ihe ahụhụ njọ n'obodo. n'eziokwu eziokwu ndị be anyị kwana ya bụ ajọ ihe na-asọ ntị oyi ka m nụrụ gbaa n'aka na abụfe n'isi mgbe chetakwu nna m gwara m na eze ya bi n'ikpe n'otu onu na ọnụ n'otu onu ya gbaa n'otu aka ọnụ n'onu na abụ gba n'aka na abụ wee mara ihe ọ ya eme mgbe jụwa ajụjụ n'obodo ya bụ ihe wee wuru eziokwu agwọ hụrụ n'ụzọ ihe m eke ndị be anyị aka nọ wee bụrụ oke ekwe mpụtara sị ka nkụkere ya bụ Pope Francis ekwe mkpọrọkọ ọnụ na-ajụ ya bụ onye isi ụka katọlik ma ihe ọka ezie dị ka ọ tara akwụ mmebi ọkwa arịrị n'eziokwu azọgụchanụ ntị unu nna m gwara m na okenye ọbụla na-akwado ajọ omume na-akwado arụrụ ana n'obodo n'ezie na okenye ahụ na-ekwensu ji ekwara ngwa ọrụ nsị unu ndị ụka na si na-erukwe Pope Francis anya na ọ dị ka ajọ mmụọ birigbo n'ime ya ndị be anyị akwarịrị egbukwe nne m nna m gwara m n'ihe ahụ na ikpu nne ewu na na-ahụ ya na nke nwa ya ọkwa n'ihe ka m ji na-ajụzi ya Pope Francis ma nwoke di na nwa nwoke ibie nwaanyị di na nwa nwaanyị ibie ọ ka nna ya na nne esi wee tụrụ ime wee mụọ ya akwarịrị egbu onye mma ya dịwa gụchanụ ntụ na igbo mụrụ nze mụọ ọzọ nsịkọ si n'ezie na egwuregwuru ha na nke ichife aka na ọkpa azụ na aka ya adịghị ya ọkwa n'ihi ka m ji na-agwa ya Pope Francis onye isi ụka dododo na ekpubere Kraịst wụrụzie nke nwoke di na nwa nwoke n'obodo nwaanyị di na nwa nwaanyị ya wụ homosexual na lesbian gay marriage n'ezie na unu bịa werekwe baịbụl unu nyere anyị werekwe ekpukperechi unu nyere ndị Afrịka ka anyị nọrọ onwe anyị na ya wụ ajọ ihe ahụhụ omenala anyị eziokwu ndị be anyị gụchanụ ntị unu ndị be anyị nna m gwara m na ọ na-adị mma iji ụtụtụ chụwa ewu ojii tupu chi ejie ọ sị m na ihe o ji adị mma ịgbachipụ ihe ọjọọ n'oge hụ na ihe ọjọọ gba ahụ ọ wụrụ omenala nsị unu na ahụ agwe ka arụ si wee chọzi igwe omenala ndị katọlik ndị be anyị chụwakwa na ya bụ ajọ ihe batara obodo anyị ndị be anyị gụchanụ ntị unu nna m gwara m n'ezie na eze wee kwucha ọgwụ n'obodo mana na eze obodo kwuo arụ na ya wụ onye nze ahịa esokwe arụ igbo mụrụ nze m ọzọ na-agwa unu n'eziokwu eziokwu na Pope na ya wụ onye isi ụka mana nke o kwuru arụ na meso hụ wee kwere ndị be anyị na unu ekwekwe na ajọ ihe na be anyị n'eziokwu eziokwu igbo mụrụ nze m ọzọ nna m gwara m na ọ na-eme nwata tie ka etie nne ma nna ihe ọ na-ebere akwa agwụna na ya ka ọkụkọ na-ewesị ya anaghị etikwana ka ihe ejie ha anya n'obodo kama na ọkọ ha nụrụ onye na-asị igbo na unu kwara onu m n'ọkwa arụ na ya bụ ihe n'ọkwa ajọ ihe ka anyị chụkwakwa ya ajọ ihe na be anyị na okeke nwaanyị na ọ dị ntị njọ na eziokwu eziokwu igbo mụrụ nze m ọzọ arụ na-achọzikwa ịtọ nwa n'eziokwu eziokwu igbo mụrụ nze m ọzọ gụchanụ unu ntị unu mgbe ochie ka ọ na-eme onye chọrọ ezi omume ọgbara jebe n'ụka Chukwu jebe n'ụlọ Chukwu mana nke ikpeazụ a o dogwa anyị na-atụrụepụ onye mpi n'ụlọ ụka na ihe ọjọọ kwọzi ihe nwa n'azụ na obi Chukwu wee si unu ndebe anyị na onye ọ na-ahikwa aka n'anya na m ufe perikom nwata tụrụ na ngara nna ya ekwupụna na nna m gwara m na ahụ ekwu na ọ na-egbu okenye ekwuzi anụhụ ogbo nwata na anya m anawakene na mgbede egberere ka njebe n'ude ngwọ m